Nke a bụ Ịmatụ TV. Igbo ekene m. Aha m bụ Ogu Emmanuel Igbo mma mmanụ nke Ịmatụ TV. Biko ọwụ na iwe onye ọhụrụ na Ịmatụ TV channel. Biko anyị na-anabata gị ebe o buru ibu. Anyị na-ekenekwa ndị subscribers anyị, ndị nke na-eso anyị na channel a. Biko na-egbughị oge unu. Isiokwu nke anyị n'ụbọchị taa kedu ihe ọ bụ? Anyị chọrọ ikwu okwu gbasara ndị a na-akpọ uncle na uncle. Uncle na uncle ọ ndị anyị chọrọ ikwu okwu gbasara ya n'ụbọchị taa. Uncle bụ ihe dịka nwanne nke nwoke, mago relative nke nwoke, o ihe o maybe nke o dị relative nke nwoke, makwa na o relative nke nwaanyị. Oge ụfọdụ ị nwekwara ike ịkpọ onye nwoke na-ama na-eji ihe dịka ministry nke nwaanyị na-anọ na di, maybe ọwụ na ọ nwee nwa bọtụ nọ na di. So onwe nwoke fo na-akpa na ministry nke nwaanyị ahụ, ị nwekwa ike ịkpọ ya uncle, mago ị na-ewe aghọtago ụmụ ihe ahụcha uncle a na-eme. Oge ụfọdụ kwa nwekwa ike izu ihe dịka uncle, ihe dịka onye ị chọrọ ka o nyere gị aka, onye n'ịma ha onye ọwụ, ịmago iji ya wee mee ka obi dị nlo, o nwee ike nyere gị aka. Mana uncle anyị na-ekwu maka ya n'ụbọchị taa o ihe dịka uncle nke gbasara nwanne daddy anyị ma nwanne mommy anyị, na uncle onye nke nwere ike ịbịa ma ọ wụ na ọ dị sure na daddy anọ ya, ma na o mee travel na daddy anọ ya, onye nke ahụ uncle. Ọ ya ka anyị chọrọ ikwu okwu ihe dịka kedu ụzọ ihe iri mere uncle na uncle awụrụ, kedu ụzọ ihe iri mere ha ji dị iche. Oge ụfọdụ abịa na nke mbụ, oge ụfọdụ uncle wụ nke nwanne papa makwa nwanne daddy ma man of the house. Oge ụfọdụ ha na-abịakwa with ezigbote ihe ha bụ n'obi. Oge ụfọdụ kwa ụkwa na onwe ihe ọzọ dị aṅa dịkwa ha n'obi mere ha ji erute nso na ezinụlọ. Mana uncle, mago mission uncle na family a ọ bịara izu gbuo ma lakwa n'iyi. Ọrụ uncle na family ma ọkwa n'ezinụlọ ọ batara. Uncle na-abịakarị n'ụlọ ọ bụrụ mgbe daddy nọ ya. Ọ na-abịa, ha nọdụ ala kpaa ihe gbasara ezinụlọ ma ọkwa ịmago ọdịmma mmadụ na ibie, ha discuss ịmago kwuo okwu gbasara ya. Mana uncle na-abịa mgbe ọ dị sure na daddy anọ ya. Ọ na-abịa mgbe o leru anya ọfụma chọpụta na daddy anọ ya, ọ mgbe o ji akparịbata. So uncle na-achọ ka ọ bụrụ na ọ bịa ka ya na daddy na-akpakọ nkata, na-ekwu okwu, na-atụkọ alụ ọnụ. And ya ọ bụrụ na uncle bịa, ha na-anọkarị na palọ ma ọ na sitting room. Ebe a ka ha na daddy ma ọkwa nwoke nwe ụlọ na-anọ akparị. Mana uncle na-eme mgbe ahụ ọ lele anya hụ na chairman nwe na anọ ya, mgbe o ji akparịbata, mgbe o ji abatawa na awụkarị oge dị aṅa, mago ụmụ ị kwesịrị ịma oge m na-ekwu ihe a.
ikwesịrị ịma mgbe ọnkụ ji akparịbata n'ime ụlọ, ịghọtago. Ọkpọrere otu ọkpọrọ si akpọrịbata n'ime ụlọ, ọ mgbe ọnkụ ji abata. And ọ na-eme ọbata, ọ na-alaikekarị jee nọdụ na ebe zoro ezo n'ime ụlọ, ihe dịka n'ime ebe a na-arahụ ụra, ihe dịka bedroom, ebe ọnkụ na-alaikekarị ịga anọdụ. Ọ na-alaike ịga anọ na bedroom. And mgbe ọnkụ na-eji abata, mgbe o ji abịakarị na awụ mgbe ụlọ anya ọhụrụ ụmụaka aga na skuul, ụmụaka anọkwa ya, ha aga na skuul, ọ mgbe o ji akparịbata. Abịa na ọnkụ na-abịakarị, ọnkụ na onwe ewu nke nwanne daddy ma relative daddy, oge ụfọdụ ọ da ama mgbe daddy mee travel, ọ da ama mgbe daddy gara njem ma ọ ga mba, mana ọnkụ wee onye izi na-ebu ụzọ ama na daddy ya nọ ya. Ọ ya na-ebu ụzọ ama na daddy ya nọ ya. Abịa n'ọzọ dịka ibie, ọnkụ ada ejikarị ihe abịa ma ọ wụ na ọ bịa, ịmaga ọ wụ na ọ bịa ileta ezinụlọ nwanne ya ma ọkwanụ gịnị, maka ọ na-abịakarị mgbe na mgbe ọwụ na ọ na-abịakarị so ọ na-ejikarị ihe n'aka, ihe dịka ihe ọ na-egotere ụmụazị were na-abịa n'ụdị ileta ụmụazị. Mana ọnkụ na-eme ọbịawa, ọ na-ekechite ihe dịka ụmụ achịcha ndị a, ụmụ ihe biskiti ndị a gasị, keeki, chinchin, oge ụfọdụ ụmụ ihe nracha sweet. Ọ na-abịakwa with nkwa asị, ihe bekee kpọ fake promises, maka ihe ọ na-ekwu ụmụaka ahụ na nkwa ka nwee ike inyere efe ka ọ gbado anya na ministry. O nwee ike ịgwa ha na ya ga-azụ ha plen, ọwụ na ya bịawa ọzọ ya ga-ebute ha plen na-abụ kee ya ofu onye a na-agba nke onye a na-agba nke ya, ka ha nwee ike ịdị obi dị ha mma na ọnkụ bịara. Onwe ụdị nkwa na onweghị ike ikwe, magoro nkwa ekwe n'isi ahịa ka enwee ike imepe ministry. Ọ dị nkwa ọnkụ na-ekwe ma ọ wụ na ọ bịa. So abịakwanụ ọnkụ nke nwanne daddy ma ọ nke nwanne chairman nwe ụlọ, ọ na-eme ọbịa ihe ọ na-akpọkarị madam nwunye nwanne nwoke ahụ, na o nwere ike kpọọ ya mama ịma, oge ụfọdụ kpọọ ya nne ada, ma ọkwanụ nwunye James, ebe ka ọ nọ, nwunye nwanne nwoke ọ na-ebe. Mana ọnkụ ọ na-akpọkarị madam maka uche dị, ọ dị sure na di ya anọghị ya, na o mee travel. Ọ na-eme ọchị adreesị madam, ihe ọ na-akpọkarị madam, ọ nwere ike ọ bịa otu onye nwaanyị ọma chai o nwere ike tuo ya nwaanyị mara mma, ụmụ aha dị aṅa eji ghọtara. Ma ọ nwere ike ọ bịakwa otu onye si ihe dịka nwaanyị siri ike ka AK-47 chai, nwaanyị na ihe wụ machine gun ụmụ agbara ihe wụ nwoke ụdị agha dị agha na ọ ga na-etu madam, maka na ọ ma na ihe ndị ọ na-etu ya dịka ihe eji akpọpe ihe a dịka password o nwere ike iji baa na ministry nwunye Okoye, ịghọtala. Ọ na-etu ya ụmụ aha ndị a ka mago ka brain madam dị ka ọ dị nlo, ka ọ dị soft, ịghọtala. Ọ na-etu ya ụmụ aha ndị a dịgasị aṅa, ọ ihe o ji etukarị ụdịka aha ahụ. Ọnkụ nke nwanne daddy, ọ na-ahụ ụmụaka ma ọ bụ na ọ chọta daddy ha, ọ na-ahụkwa ha as mago ụmụaka ha, ọ na-ahụ ha as a good company, na ebe ọ na daddy anọghị ya na ụmụaka nwee ike ịnọtụ obere ọjụtụ ha ka ha dị skuul a na-agakwa nke ọzọ, ịghọta. So ọ na-abịa oge ụfọdụ nọ etukwara ha,
mana ọnkụ na-ahụ ụmụaka ahụ dịka ihe ọdachi ma ọ bụ ihe mgbochi. Ọ na-ahụ ha dịka ihe ọdachi ma ọ bụ ihe mgbochi maka ọ na-eme ụmụaka ahụ nọrọ. Ọ ga na-aghọta ụmụaka ahụ na-aghọta ha ka ụmụaka na-etiri anya na wallet. Ịghọta ụmụaka ha nọchichara ụzọ, ha nọchiri ihu TV ka e nwee ike ịgbado anya na ministri a, mana ụmụaka bịa nọchichara ụzọ. Ọzọ dị ka ịbịa ọ bụrụ na ihe dịka ezinụlọ ma ọkwa n'ịmago kọmpaụndụ nkịta na-eche nche dị na ya. Nkịta ahụ na-ama ọnkụl nke nwanne dadi. Oge ụfọdụ nkịta na-egwusakwa ọnkụl egwu. Mana ọ bụrụ ọnkụl chai, onweghị ihe ọnkụl tụrụ ụjọ n'ụwa ka nkịta. Onweghị ihe ọnkụl tụrụ ụjọ n'ụwa ka nkịta, maka na ọnkụl tụrụ nkịta ụjọ karịa Chineke. Maka na ọ na-ele nkịta anya na nkịta nwere ike igbu karịa ya, maka ọma nkịta ama mishọn ya na famili ya na ọ bịara izu gbuo ma laa n'iyi. So mgbe ọbụla ọ chọrọ ịbata, ọ na-adị shọ na nkịta webe ya n'ime kpọchie tutu ya abata. Ọnkụl na nkịta anaghị adị na mma. Ha enweghị ike ịdị na mma chaa. Oge ụfọdụ kwanụ ọnkụl nke nwanne dadi, ọ na-ekpekwa ekpere oge ụfọdụ ka nwanne ya nwoke nwee ike ịdị ndụ, nwee ike lekọta ụmụ ya, zụọ ụmụ ya. Maka na ụmụ na ọnwụ na-achọ nwanne nwoke achọwo na nwanne nwoke adịkwaghị, enwere ike chịrị ụfọdụ ụmụazị a chifetere saịdị ebe ọ nọ ya, wee wekwanụ adịa na ndị nke o nwere ọwụrụ extra expenses. Ịghọtara? So ekpere ya wụ na ka nwanne nwoke nọrọ, nwere ike iso zụọ ụmụ ya. Mana ọnkụl na-ekpe ekpere ka travel a Okoye mere, ka Okoye ghara ịbata travel a, ka Okoye ghara ịdị ndụ laghachite azụ na travel o mere, njem ọ gara, ka akọ akụkọ ọjọọ n'isi njem a. Ọ prayer point ọnkụl enweghị. So ọ gaghị like ka Okoye lọta ije ahụ ọsịsọ. Ọ gaghị like ka Okoye lọta ije ahụ n'udo. Ọ ga-like ka ọ ga-aka mmasị buru Okoye eburu na akpati laghachite azụ na njem ahụ ọ gara, ka o nwee ike ịghọrọ opportunity, ka nwunye Okoye ghọzere opportunity for life. Ọzọ dị ka ibie wụrụkwa ihe dị ka nke ikpeazụ na ọnkụl ọma gasị ihe na-eme na ezinụlọ, like ụmụ ihe family issues ndị a. Ọ na-abịakwa na ya na dadi anọ na palọ, ha akpakọ ya ọnụ, ha discuss ya. Mana ọnkụl na onwe ya na-eme ọbata ọma ihe buru ibu gbasara Okoye. Ọma aha dị iche iche Okoye na-aza, Okoye na onwe ya na-amaghị. Maka oge ụfọdụ Okoye amaghị na ọwụ na mgbe ọwụ na o fere nwunye ya aka buru akpa si na ya emela travel. O nwere ike ọmanụ after aha dị na paspọtụ ya, international paspọtụ ya na ID card ya, o nwekwara aha ọzọ o nwere na ọmaghị. Oge ụfọdụ ọwụ na anọdụ aha ọzọ Okoye nwere mpama, ịmago anụmanụ, ozu nwoke. Ọ ga-ahapụkwa na anụ ọhịa, nkwana ihe ọ na-emenwu na bedroom. Ọ jisi ike gbajinye ofu aka, ma ọ jisi ike kịka one or two things. In fact, hapụ anụmanụ emegonu travel, hapụ anụ ọhịa. Ịghọta? Anụmanụ eme na travel. So biko bịa ka atị aka isi atị ya. Ọ ya mere ihe ofu enyi nwoke ji si na ụmụ onye be ha si na ihe na-ewute awụ ọkwanụ na-eji nwunye ya gbaa night. Kama na ihe eji ewe kwuo, kedu ụmụ aha akpọgasịrị ya?
maka ụmụ gasịrị ihe eji ewe kwuo bifo nwunye eji wee kweta wee mepee okwu. O nwere ihe eji ekwuo bifo nwunye wee kweta wee mepere Okoye okwu. Nọọ ihe a ka ya chọrọ ịma. Si gwa ya ihe eji ewe kwuo. Gịnị ka eji ewe kwuo okwukwu a? Isiokwu anyị na vidiyo a achọ nke ụfọdụ mmadụ ma ndị otu m ndị ibe anyị na-eme anyị nọkọtago ụfọdụ anyị eme travel. Anyị ma na anyị nwere ọnkụ ndị ụmụnna anyị na-eme oge ụfọdụ ha eso bịa nete ihe na-eme na ezinụlọ anyị. Mana achọ m ka uche unu dị ya maka na ọnkụ ọtụtụ mmadụ ma imerime mmadụ amụrụ ka ụfọdụ ndị ọnkụl a si kwado. Onwe ka ha si kwado. Ha kwadosiri ike wee bata n'ezinụlọ anyị. Ọ ya mere nji si na ha bịara izu gbuo ma laa n'iyi ma ọ bụ na anyị anọghị ya. Ịghọtago mishọn Okoye abụrụ ezigbo mishọn. Biko tutu m pịachie mpaghara vidiyo a, ana m echetara unu na-ayọkwa unu ka unu nwere ike subscribe na Ima24 TV channel na YouTube ya na Facebook. Biko click enu like ya na biko like ya. Ịghọtago ọ ihe ọjọọ ka anyị mere. Click enu like. Nwekwana otu anyị si mee vidiyo ọ na anyị metara ọfụma ma nwe otu ihe dịka correction unu nwere ike inye anyị. Gaa na comment section. Onwe ihe ị chere gbasara vidiyo a gaa dị ataịpụọ ya. So Mọnde ọzọ na-abịa abịa unu ga-echekwa aka ghọrọ vidiyo ọhụrụ nke si na aka Ima24 TV. Igbo kwenu, Igbo kwezuonu, Igbo ka emesịanụ. Bye bye.